Mwa bo Sofia mwezi Igbo nwokoli na asịgị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Aha m bụ Okeke Benjamin. Ihe ji mara m bụ onye Ajadike. Abụ m onye Unubi n'ime Nnewi Local Government Area, Anambra State. Ebidoro m ngwaja mgbe ndị afọ 10. A m gosiri m ọja na nlọ. A na-egbu ọja na-egbusi ya ike. Ọ bụ ofu mmụọ kụziri m ọja ka na-akụzikwara m ọja. Bude mgbe ndị afọ iwu ego nkịta. Wee sịra nwa ya weke n'ọha na eze nke onye chiri ya zero ka ọ maa na ihe dị ike dị n'ala Igbo. Daalụ. Opuro brush igwe ejenga.